Wahala, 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 wahala be like wetin again? Nna, abịanụ ka unu fụ a young man, nwanne anyị nwoke. Ife a na abroad ka ọ nọ wee na-anazi nkụ. Ife a ka a na-akpọ onkolos, onkolos, onkolos. Echigbuola otu onye ebe ala. Nwanne anyị a, ife ọ na-eme na video anụnwa, maka na ife anyị na judge bụ ife anyị fụrụ n'anya. Ị na-anya na video, at some point ị ga-afụ na o nwere ebe ndị eke gbara okirikiri. Fa de use force, fa just kwụrụ ofu ebe na watch ofu ife. O doro m anya na ọ bụrụ na Naijiria na ọ nwee ike ime eme eke Naijiria chịkụ mkpọri akụ ọgụ kụja agha kụja. Ehe, so ife a ka ọ na-abụ mgbe ụfọdụ a na-agwa gị na ụmụnne anyị na anyị na-enwe problem na abroad, etu anyị si apakeji onwe anyị, ife anyị na-emegasị mgbe ụfọdụ ọ na-asụ ụsọ. Ine nwanne anyị anya, inedebe video a, nenesịa, gị nwa ga-eji aka gị confirm ọ ife na-eme ya. I wee nene onwe gị, ịmalụ ka ị ga-esi na-azọnye, or else ị pụtakwala ụwa n'akụkọ etu o si wee pụta, maka video a gaa n'ụwa niile. Ịghọtago? Ụmụnna, biko nu, ka anyị jisi n'ike na conduct onwe anyị ebe ọbụla anyị fụrụ onwe anyị, na anyị na-eme onwe anyị na onwe anyị ndị na-eme anyị. Oge aga n'oge anyị ga-eso na-ele na-elesi ndị mmadụ nyaba akụkọ na ụwa kpọrọ anyị asị, na ụwa niile fụrụ anyị n'anya ya ka ha ji nabata anyị. Nọ na ọ na-abụ eluzie anyị nwa na-eme the privilege abuse from time to time. Onye banye, ọ ga-apakeji onwe ya, ọ atịba Django Django a ka anyị atị na many countries kikili anyị out, ma ndị si na fam enyezi anyị Dubai, ma Dubai, ma ndị obodo na-ada enyezi anyị visa. Ọ omume anyị na-eme ka ha ji wee jụ na ama enyezi anyị. So anyị na-eme onwe anyị ebe a sị anyị eje na anyị ga-eje, ife a sị anyị eme na anyị ga-eme ya. Na nwanne anyị na abroad ebe anyị jere ịchụta ego ka ọ baala anyị, baala ezinụlọ anyị. Well, o mesikwazi end ya up n'ụlọ ọgwụ ka ndị agbazi anya ọgwụ were akafa treatie ya. Last last, ọ ga-adịkwa oke. Ọ pụtakwa, watchịkwa video of ife art gasị yete ọfịa na ọ dị n'anya na akwa oyi, akwa oyi. O gosi nọ a member of Norsemen ya, ndị Norsemen, maka anyị fụrụ badge ebe a. Ehe, mana nke Norsemen anyị aghọtasịrị ọfụma. Ọ bụzi a na-ịghọta ife bụ Norsemen, ịkọwala anyị na ife a dị ka ọ bụ organization ka ọ bụ club. Ọ bụrụ na ọ bụrụzi organization, ọ ga-abụ club, maka eji ejiri ike eme advert ka anyị malụ, ma ọ bụ ndị real estate developers, ma ọ bụ ihe. Ehe, kama na ife anyị fụ ka anyị na-ekwu. So ụmụ inyom, ma akụpụrụ ụnụ ka ụnụ watch ya nnọọ, watch ban the video ife nwanne anyị na art. Ọ bụ ife mwute. Ije na comment section, igwe anyị ife iche na ya bụ video n'ewu Igbo. I will not do anything, believe me. If you, no, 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 please, please. I put myself, please, I put myself. I promise you, I don't put myself. You think me good, good, I think you good, good. I like do that. Ya ihe anyị na-eme na ọ dị mma. Yeah, the best thing to This do. is morning. You have to tell people the truth. Let them choose what they want to choose. Okay. Don't force them. Somebody want to work, work. Somebody want to sleep, sleep. Somebody want to carry money. What the fuck? I will not do anything. I don't. Popsi, bịa, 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 bịa. Mo go up, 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 mo go up. Can she lift? Can she lift? Wetin be the problem? Iwe na-ewe m kemgbe na m pụtara kemgbe mma m nwa m chọrọ isuru moto ahụ m mma m mma m. Gịnị wụ nsogbu gị, Popsi? Ịma mma m na Wetin be the mma m sef. Enyi a, bịa, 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 bịa. Popsi, gịnị na-eme? Cool down. Bịa sụnwụrụ sụnwụrụ ebe Na a. nwanne, ịma ihe a m plan nwara kemgbe ụwa. Bịa sụnwụrụ. Ịma o teela kemgbe na afọ ole m dị 31 years. I've been planning this from when I was 1 year old. My mama tell me I no wan hear na I no wan hear, but I tell am say e never reach. M just m chọrọ ego ịtọ ndị mmadụ na-efe ego, ahụrụ m ihe a na-efe ka m nwere ihe a na-efe dịka m. So m nwere ya mejidezi ya ọ na-ele ndị nnukwu m chọrọ ma were masị apaki ka ya oge apaki na ego. Me, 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 me passport, me visa. Ịma ha na-ala ka ya na-ahụ na film. So ka m si ya ha na-ahụ na film ka ya hụ na. Can you let me know right now? How you need? Gịnị ka ị na-eme ihe? Popsi, ị na-eti mkpu, ị na-eti mkpu, ị na-eti mkpu, ị na-eti mkpu, mba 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 mba. Ndị security akpọgo gị ndị eke. Yọta, I come here, you come here around 4, na you wake me up around 4, I come here, they call you. Onye Ị nsogbu, gịnị na-emesi? Onye egbukọtara m anaghị egbu m, na-egbu m, na-egbuchi m ike, na-egbu m, na-egbugide m, na-egbu m masị ha anụ m aka ka m ga-abịa tụọ alala. Ka anyị gbago elu. Popsi, Popsi. Pichap, pichap si ba. Apu na ba. Come, mo go Ba up. chap. Mo go up. Mo go up. Amelu. Ndị security akpọgo ndị eke. Popsi bịa, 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 bịa.